Maazị Anthony Ezeobijiofo bụ onye ahọpụtagoro dịka onye ndị obodo nchere oge nke ndị Aguluezechukwu dị n'okpuru ọchịchị ime obodo Agwata. Nhọpụta ebe a nọ wee họpụta nwa amadi a bụ nke gọọmenti Anambra steeti hụrụ maka ya, nke dọtara ndị ọrụ gọọmenti dị iche iche dịka kọmishọna okwu gbasara okpuru ọchịchị ime obodo na echichi dị n'aka bụ Honorable Tony Collins Nwanne, ndị ọrụ ya nakwazi ndị ọrụ nchekwa DSS ka Nneka Anọliefo kọtọpụrụ gị akụkọ a. Nhọpụta ahụ dọkpụtara ndị isi oche na ndị odeakwụkwọ sitere ogbe 7 nke Aguluezechukwu. Ha gụnyere Enugu, Ifite, Uhuihe, Eziagụ, Ọzala, Ụmụchukwu na ndị Okolo. Na ngụcha nhọpụta ahụ, Maazị Ezeobijiofo bụ onye ahọpụtara dịka President General nke nwantịntị oge, ebe Chief Paul Ezeokeke bụ osote onye isi oche nke mbụ. Injinia Nzube Nwaba bụkwa osote onye isi oche nke abụọ. Ọkwa odeakwụkwọ gara Injinia Gozie Ezike, ebe onye enyemaka odeakwụkwọ bụ Pastor Charles Okoli. Ọkwa ndị ọzọ bụ nke Pastor Chid Ọnụigwe dịka odeakwụkwọ na-ahụ maka ukpogho, Chief Jeff Onye na-ekwe Ojideego, Chief Ezeokoli Ike na Director na-ahụ maka mmekọrịta, Maazị Okwuchukwu Okeke bụ osote Director na-ahụ maka mmekọrịta, Maazị Michael Nwaba bụ Chief Provost, ebe Chukwudaalụ Ọkpaleke ji ọkwa onye enyemaka nke Provost. Mgbe ọ na-agwa ndị isi ọhụrụ nke nwantịntị oge nke obodo ahụ okwu dịka edosiri ha n'iyi ọrụ, ka onye na-anọchite anya gọọmenti steeti ahụ na ministri na-ahụ maka kansụl ime obodo, Maazị Henry Nwasike, gwara ndị mmadụ bụ ndị isi ọhụrụ a ka ha were ọrụ ha kpọrọ ihe otu o si wee kwesị, ma mee ka amata na ọchịchị ha ga-anọ naanị ọnwa 6. Dịka o chetara ha na ọchịchị enwere ugbu a bụ nke ọ na-anụ ọkụ n'obu ịhụ na udo tọrọ atọ lọghachiri n'obodo dum enwere na steeti a. Ọ rụtụrụ aka na ọchịchị gọvanọ Chukwuma Soludo chọrọ ka obodo dum enwere na steeti a jiri aka ha họpụta ndị President General na ndị eze ọdịnala, ma gwa ka ha rụsie ọrụ ike maka mmepe na agamnihu nke obodo ha gaa. N'okwu nnabata ya ka ya bụ President General Maazị Ezeobijiofo foro ekele n'ụkpa wee bugara gọvanọ Soludo ya na kọmishọna Maazị Nwanne maka otu ha si wee kaa ji n'ume ịkwalite udo na nkwudosi ike n'obodo dum enwere na steeti a. O wee kwee nkwa na ọ ga-etinye onye ọbụla n'ihe a na-eme maka udo nakwa agamnihu nke obodo ahụ. Ihe ahụ bọdụ n'obodo anyị ka a chọrọ ka anyị rụọ ọrụ na ya. Anyị jere obodo anyị ozi ijikwata obodo anyị na-achọ ịgbanaha anyị abịa ka jikwata ya. O nweghị any of us bịara ịzọ dis ọfịs azọ. Ọ bụghị elekshọn a na-akampen na ọ dị ka dairektọ gọọmenti nyere. Otu onye eji okwu ya agba izu n'obodo a ma bụrụ onye nnọchite anya nke otu agamnihu Aguluezechukwu Development Foundation, Maazị Ifeanyi Ọnụigwe, gosipụtara afọ ojuju o nwere otu ihe si wee gaa, dịka ọ maara na ndị isi ọhụrụ nke obodo ahụ ga-eweta ihe ọhụrụ nke ga-enyekwazi ha ohere ịga n'ihu. Ọ nọkwazi n'oge ahụ wee rịọ gọvanọ Soludo ka ọ gbatara ha ọsọ enyemaka n'ihi na mbuze na-akpazi ike n'obodo ha. Mgbe ọ na-ekwukwa okwu n'oge ahụ ka onye isi oche nke Enugu Village dị na Aguluezechukwu, Chief Bennett Udoye, o gosipụtakwaziri afọ ojuju nke ya otu nhọpụta ahụ si wee gaa nke ọma, ma kwee nkwa na ogbe nke ya ga na-atụnye oke ya maka agamnihu nke obodo ha n'izugbe. Reverend Okwuchukwu Onye na-ekwe kpere ekpere n'isi ndị isi ọhụrụ nke otu obodo Aguluezechukwu dịka ọ na-arịọ Chineke ka ọ gaa n'ihu na-enye ha amamihe ka ha ga-eji wee duru obodo ahụ na-aga n'ihu. Ọchịchị nke ndị isi ọhụrụ nke nwantịntị oge enwere n'obodo Aguluezechukwu bụ nke ga-akụrụ ọnụ kpọmkwem n'abalị 30 nke ọnwa Disemba afọ 2023 a.